mmanụ kotu nusi wee nọdụ ya wadon gas water don pass garri ya ụkwa Chukwuemeka ọ dị ka esinye gị ya n'ọkụ ma kponyekwu ya aka nwa this time around is going to be done by force. So guys, human right abanyego na the matter. A wee na-ekwu otukwa law n'enu ya ndị arọ ndị Izọgụ na-esiri aka si n'ọkụ oyebeghị, and now human rights organization have ordered for his arrest. They want the Nigerian president and the Central Bank of Nigeria, the governor of the Central Bank of Nigeria, to arrest him. Chukwuemeka omekwara gịnị? Ha si na ọ na-efe ego, and unu mana the man ọ na-efepụ onye mmemme, ọ na-emepụ aka ebe ọ na ọ gara, ọ na-efe ego. According to them, it is against the law. Wee na-ekwu otukwara ya law Nigeria nke bụkwa na akpachaghị anya na nwoke ahụ ga-agakwa nke wụ nga. So according to their law, section 21 verse 3 of CBN Act 2007, spraying of, dancing or marching on the naira or any note issued by the bank CBN during social occasions or otherwise howsoever shall constitute abuse and defacing of the naira or such note. Na ndị dere ihe nke a bikonu ka ọ dị grama ihe nke otu a ka esi wee dee ya n'ala unu nwana. Ihe niile ha na-aka ebe anụnwa kịta bụ na onye ọwụ na-afere ego ịmago abuse dia isi ndị esekasịrị n'ime akwụkwọ ha ahụ bụ isi ndị naira ahụ, na onye ọwụ na-abuzuri ya ana-azọ ya ụkwụ ịmagonu ka esi azọ ego okwu ma ya na-emenu mmemme and all of those. So onye ọwụ na mere otu ahụ na a ga-apụ n'isi ya under section 1 of this section. Anyị amahụ the punishment ọwụ ma ọwụ nga ka a ya atụ ya, ọwụ nga mkpụrụ ọka ka ọwụ nga nke aya ebelu. I don't understand. Mana ọ nwere ihe m chọrọ ikwu mụọ ka mụ anụwa ọwụ ọsọsọ Chukwuemeka wee na onye na refego. I'm not saying this because I'm supporting him. Well, I like his way. He's very funny guy. So he's a comedian to me than a pastor. So I'm just personally thinking that someone somewhere in a press a button, because few weeks ago I saw a video from one Yoruba pastor throwing shade at him. So I think someone somewhere is working for his downfall, because he's not the only one that sprays money. Every now and then you see people in occasion, they are spraying money and nobody have cut for their head. So why can't Chukwuemeka si wee dizie iche? Mana nke ọwụ na ọwụ anyị ga na-enenu ha n'anya ka anyị mara nke ọ ga-apụta, mara nke asị ya asị imewe n'izu anụwa. Ọyanụ Much and keep your success in this altar, but don't touch me. Lion they sleep, they come they go wake am. Don't touch me. Don't jump to my altar. Don't touch me, these people. Get out of this altar. What are you touching my flower for? I'm just watching, and let's see how everything will end. Don't forget to subscribe, because more news will be coming on your way.